Bishop. Oga, okay, bele bambo. Damn again. Okay, belanga mbo. Abebe mbona, I can now work. Abebe mbona. Man. Okay, belanga mbo. Now is him kiss Abelam Gamba. Amazon Bembel and Benna Bebe. Omo akebelanga megaranya. I know Migara Maya now. Na meneganya, omo akebelanga megaranya. I want to say Album Gambo, Gina to come my Belam Gamba. Amazon Nuku. Cool down, no. But I get the hot and bowler. Atapadonge be yirin de nero kite. Be yirin de neri de mo kite. Chideka bago kebelanga amegaramanya. I made you mokito, mega take time. Damn you. Okukibo. Belanga bia yi chande ne de mo kite. Neri de jago kite bianga bia amegaramanya. Bishop, good afternoon, sir. Hello, Bishop. Liar, hey. Maybe I be serious. From that. Okay, sorry, sir. Okay. Okay, man, you know like me, but nobody want quadrum. Okay, man, you know like me, but nobody want quadrum. Ngani room me interview. The way for na like give lawas. Bishop, sempre lazo. Errogam. Tonwa. Bia were phone oge. Aha go. Aha Deborah. Onyak. Aha Igbo gi Chineke agbaga ọkụ. Aha Igbo gi. Chomo onyak. Nne gị na nna gị ha dị ndụ. Ka ebodo isi na nọnyere anyị. Eshi na Lagos. Gịnị ka ị na-arụ? I'm into real estate. Iwe onye ebe? I'm on Ikeduru. Ebe na Ikeduru? Akabo. Ebe na Akabo? Umekpere. Ịdị afọ ole? Ịdị afọ ole? I'm 30. Ele ihe mere nipụl anaghị ji bịa na ịga gị n'akụkụ ebe a. Because yes, anaka. Asọm da touch here. Ele ihe mere nipụl kọp anaghị ji bịa na ịga gị n'akụkụ ebe a. Oshina Brami, Bishop, Oshina Brami. Leni ono jelo Oshina Bra. Okay, emu ma fafuta dị isi ara. Ebeliwe sir. Oshina Brami ano edoji mi ofuma. Ndo. Ebeliwe. Ara ọdịna family nne gị na nna gị. Mba. Ọbara ohi ọ dị gị n'ime. Mba. Ije yi pant. Ije eme nwaanyị na nwaanyị. Nkịta ọtala gị mbụ. Mba. Nne gị nkịta ọtala ya. Mba. Enwere nwanne gị nwe onye goofu. Mba. Enwere nwanna gị nwe onye goofu. Mba. Mmago ji agba shọkị. Mba. Iji akpa ajị mkpala abụghị akpụ. Otele ego jee shushi. Mba. Mmiri ara ọ na-agba gị n'ara.
Elubuleti. Mba. Emola nwa. Mba. Aba nwa ga ga dekwa mma. Ọ dị mma ọfụma. Iwepụla nwa mbụ. Mba. I nwere Davido ke unu na-eji awụ n'ike. Ikpughoji ekwu ụka. Mba. Nwoke ọtagidele gị mbụ aha ikuku eshighi n'ike fụọ. Mba. Sorry. Ndo. Eweliwe nwoke ọma. Sorry. Mpagoji asụ nsọ. Mba. Ibutele infection mbụ. Ụmụ nwoke ole tara ala gị kemgbe ị pụtara ụwa? Abụọ. Aha ha. Emeka na David. Gịnị ka ha gwara gị iji kwere? Alikere m ha. Gịnị ka ha gwara gị iji kwere? Ọ gị gbara ha enyi ka ha gbara gị enyi Chineke agbaghị ọkọ? Gịnị ka ha gwara ha lakịrị ha? Ha si ha lọvụrụ m. Naanị na ha gwara gị okwu lọv, ha zighị ego, ha zighị amụ, ga-esobe ha. Ha si ha lọvụrụ m, onwe ha ọzọ. Ọ gwụla ihe iji sobe ha. Oso nwoke ma ekwu okwu lọv full stop. Ele nga a na-atagha gị ihe ọ na họtel ka ọ n'ụlọ ha? N'ụlọ ha. A na-ata gị ele mkpu ị na-eti? Ana m eti mkpu bishọp. Ị na-eti mkpu? Otele na-eti mkpu. Kwechiri Otele. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị. Bishop, enweghị m phone. Ị nọ real estate nwee phone? Phone for everything. Okay. Kpọọ your Facebook name. I'm on Facebook. Elekwana kpa iji emeghe real estate gị ọwụ? Instagram. Ha? Instagram. Ọwụ Instagram ka ị nọ? Ị ka bụ ihe ịrụ ha. Kpiyiri nnụnụ agbagburu agbagbu. All this way they write she's married. Nothing concern me. If I post the video tomorrow, if she come meet me, say make I remove her, I'm not gonna remove her. That is it. And I made you do no good, need you do no for good, and I make we couldn't call her she's married. What it concern me? What it be my business? My own where anybody man interview here, who can I don't go and visit that man. What I know is that who can't pog ya for relationship, friendship, or log. One no go call say I meet obia for friendship. One again like again akoporema. Again akoporema. That is my own to women. Not buying. That is me. Bishop, good afternoon, sir. Billion better, my friend. Billion to chop off for the Bragabetin. I'm not the interview. I'm not the Chile Cabagoko. Braga Taco Shiriga there. Braga were romantic with him. We have a interview. You will when I get home. Hamburger Bianca. Come on, how will I make a bad apple? Yes, I sir. told that she's here. I told me. Bruno being how I'm going to get up and have come. Got the room away. Can you? Be not again last to a phone like a last. But I got big. Then I'm not be the position. I'm Yadakam Bagagi. Manago again. You want Bupocha. They push each and their quarantine. Well, Pakanu Pugu. Lazo.
Tonwa. Lele. Le wire na wall or le wire na wall. The wire na wall. What pack anu puri? Chende neshi mama put mboche. Onye mo onye loro where. Idime. Mba, when we motubo. Nwere otubu. N'aka onye ketara otubu la. N'aka ndị be daddy m ha nwere otubo. Ị nwere otubu. Ga enwe oke leg. Onye n'aka onye ka iwetere ka leg. Amaghọkwa m. Ema. Aya, city back. City back. City Woroku ge nrota. Woroku ge nrota noche. Woroku ge nrota. Tawoku ge ta. Yala, amade ke sha cross oku. Nwere otubu. Village kia. Praka pia. Weto oku ga hu na ala. Uga na cross le. Oh, sorry, sir. Akwa na ụlọ ka ị nọ ihe a. Anọ m n'ụlọ m. Eleghị iji yiri bra kemgbe ụtụtụ ị ka yi bra ruo by this time. Na-enwe ebe gara ebe nọ n'ụlọ. Just bata from Akwa echi ara wa ga ahụ. Akwa echi nwe bra ara siwe gị ike ma ara wa ga ahụ ga ga ụlọ ọgwụ. Chọọ nwoke na-ebi ihe problem n'isi. Ịlọtara ị ga-eyipụ bra yiri akwa. Ya were bra masị obi ka ọbara na-agafe gị n'isi. Aya mere aja ịṅụ na arụ relax ya chefuo na enwe kondom eji araga unu eteke ịsọ tụwara gị ime okwe alọ Whenever. bịara ga ajụ why is her account private why ji ajụ why is her account private account ya no private ọ gbasara gị nwa bingo epulu ụzọ ga check we video page ya na-eriri aha Chioma. Onya. Odumegwu. Otele Rosanna. Nna gị zaga Odumegwu ka mpa kwukwu. Mpa nkwukwu m. Pupu ihe ahụ ikpu n'isi. Pupu dati n'ikpu n'isi. Pupu net ahụ ikpu n'isi. Ewepụgo m ya. The one year ebe. I'm in Imo State. Ebe n'Imo. Mgbidi. Ebe na Mgbidi. Ezi ala ụmụ ọkpara. Ịdị afọ ole? 26. Ah? 26 years. Ị ma nri echi? Very well. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yeah. Gịnị ka ị gụrụ? North, midwifery and nursing. Field go side ndị ara ka ọ bụ ndị isi dị mma. Ndị isi dị mma. Iji azụ nkịta. Mba. Iji azụ ọkụkọ. Mba. Iji eri ọrụ na nrọ. Mba. Enwere onye ara nọ na side nne gị ma ọ nna gị achọpụ ka this is listen. Sometimes you people take this thing I'm doing here for a joke. What you are seeing here, I'm only doing you an interview. What is necessary you need to know. Out. Luck might follow you from here. So don't come here to joke with me here. No problem, sir. Mba. Family otubulu akwa ya. Mba side daddy m ha na-enwekarị otubu. Oh, ihe ọwụ family otubulu. Ndị nwe otubulu afọ. Family. Uke ike ọ ghala gị mbụ? Mba. Iji aṅụ shisha? Mba. Iji aṅụ goof? Mba. Gwa m eziokwu imele nwaanyị na nwaanyị mbụ? Mba o. N'ụwa m. Nwaanyị ọ ṅụọla gị ara ga-echụpụ ya? Mba o. Ike nshi gị ha kpọpụle gị ya side nshi? Mba. Enwele nwoke chọrọ ime ya mbụ? Ga-esi ya gịnị? Nsị ya mba, ma achọghọ. Wee jigbo nwa nna. Eme ha anaghị you are gone.
Second. You are gone. I'm gone. Otele, you can shut up with tata. Yes, Mba. Or trouble. More pero the name. Mba. Then a case, you know. No scambo. Ijangamo. Mba. Umunne gadiola. 4. Otele got on WhatsApp, okay. Mba. Ijamo on our phone. Mba. You know, na rara bagambo. Mba. Pilot, dege. Mba kwa. Ijahuna. Mba. Ibala kulambo. Mba. Ababem. Umuoko letra lang. Abo. Elenga hana tagaga. Na ya do ha. Kama ipotro wata begi na motombo. Kama ipotro wata begi na motombo. Mba. Atabem. Atawage leo di minute. Ana m eti mkpu. Ina n'otu nga. N'ofu ebe. Denota ko ge. AA. Blog group ge. O plus. Ebi shina no yana anyị. Lagos. Call phone number ge. 081 33 49 7195. Thank you for charging me, boss. Bishop, good afternoon, sir. Where phone na mpo dey say dem ga hold of. Where ha body say ba di oji. Ebele ba before. Mba nke a bụ mbụ m. Where phone na mpo aside. Go aside. Mmiri na-ezo. Kwe mani ho wala emere ba na abali ho akwo. The way coming and allow their get last of man. Also. Turn one. Well, you went not go there comfort. Mba o. Ke ba yung ano camera po kan nasa si kagada. Ewe n'iwe. Aha m bụ Obi. Ha? Obi Obiageri akụ. Te shaba mari ihu ezaga obiageri akụ. Te shaba mari ihu iyiro onye nne ere comfort. Ebira nga asa agwa nna gị were aha obiageri akụ agụ aga. Ha? Owu aja afa na ọ ezigbo afa. Aha nna gị. Sebastian. O di aha nna gị ihe. Iwe onye ebe? Abụ m onye Enugu steeti. Ebe na Enugu.
Onye Udi. Ebe n'Udi. Ụmụọka. Ị dị afọ ole? Adị m 25 years. Ị dị ụmụ ole? Amụbeghị m nwa. Ị ma nri echi? Eyi. Gịnị ka ị na-arụ? Ana m eke isi. Ị na-eke isi? Ah? Eyi. Eyi. Ọ naanị gị bi? Ebe isi na-anọnyere anyị? Anọ m Port Harcourt. Gị na onye bi? Mụ na nwanne m nwoke bi. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ee. Mpa gị na mma gị ha dị ndụ? Eyi. Ụmụ nwoke ole tarala gị? Ofu onye. Hey, sit up there. Sit up there, my friend. Icha nwa mkpi bịa nke emege ya. Sit up there. Ịshaba mana ana ewita bịa nga bịa mege eyi. Mege ka nkịta atụpụrụ n'ụlọ. Abụ fine girl na. Onye gwara gị sị ewu fine girl? Onye gị confidence ahụ na ewu fine girl. Ọ wara ya agba gị. Ịbịara gị agwa gị sị ewu fine girl Chineke akpọghị ọkụ. Onye gwara gị sị ewu fine girl? Biyiri placenta ewu. Ịbịara gị agwa gị sị ewu fine girl? Ọ na ahụ ya kịta. Kwekwara ihu placenta ewu bịa gwa m sị ewu fine girl. Sisi bidola chụkwa anyị kịta onwe nwaanyị ifuru mara mmadụ ka mụ. Otele Rosanna. Conversion megbukwu ego ịbịara ga bịa gwa m sị ewu fine. Conversion dọgbukwu ego ịbịara ga calm them you. Ịbịara ga gwa m sị ewu fine girl. Nwoke taa ga-eji anya anyụ. Eyi. Ị ga-enye load mkpi na-eti. Ana m eti mkpu. Ọwụ ndị ọsọ fine girl. Ewu fine girl na-eti mkpu. Ọhịa m ji sị ewu placenta ewu. Ịbịara ga bịa gwa m sị ewu fine girl. Dabara na-eme ka isi akụkụ nri ya fụta. Anaghị agba na kamera hịa ma pụọ gị ọnụ. Ada emekwa ada shout kwa mụ. Akwa m princess. Ekpo ochie nọrọ. Iche ndị na-ere borehole bịa gwa m sọ anya ụmụ udu awawa. Kpọọ nọmba gị. 081 65 11 3343. Otu ntị ya dị nnọọ ka onye akpụ ka ntị mere. Negodo eze gị fopụchara efopụcha. Ị na-ewetara m ọnụ. Negodi gị. Oge nka dịka gụwa. Papa dịka gụwa na-eweta fine girl dịka mụ ọnụ. Negodi gị. Imagine. Ị kara nka sef. Afọ ọnụ gị niile na-achazi white. Ị na-ewetara m ọnụ. Maka na aka bụ ọnụ. Onye dibịa. Aka bụ ọnụ n'ogo. Aka bụ ọnụ n'ogo na-ewetara m ọnụ. Ma native doctor akwụkwọ isi gị mana asọwo m Chineke agbaghị ọkụ. Dem you.